ekene onye ga-adịlị mmanụ Chief Akuzuora Akuzuora na Majanu onye ọma na ọ ga-adịlị gị mmanụ na onye ka anyị na-ekwunu James Osai Akuzuora 1 na Maja Kingdom Managing Director Lifelink Specialist Diagnosis Services na Warri Delta State kunu nọzinu nnukwu mmadụ odogwunu Akuzuora na Majanu nwanne m na ọ ga-adịlị gị mmanụ ogologo ndụ alụsike Chukwu